unu anụkwara na Fabulous gbawuru otu onye polisi dịka ndị polisi wakporo ya n'ụlọ be ya. Hei, wee na-akọwarị na ọ bụghị dịrị maka ya bụ dọkịta atọje ka ndị polisi ji wee bịa, na ndị polisi bịalụ maka ife ọzọ, na-enwelu moto fazuje wee bunata moto ahụ n'ụlọ be ya ebe a. N'ọnya bụ moto ka ndị polisi trakịrị wee na-achọpụta na ya bụ moto dị ebe a, wee chọrọ ya bụ moto wee bịazie ebe n'ebe wee na-egbu. Na mgbe fa batalụ na Fabulous unu na-afụ ebe a, na o tinyechalụ CCTV n'ụlọ ya niile anụnwa, nke bụ na fa bidoro wee kwaba ndị uwe ojii mgbọ. Hei, wee gbagbuo otu onye uwe ojii. Bịakwanụ ka unu nụrụ ka a sịrị nya bụ akụkọ si wee mee alejedirio na ọ bụghị dịrị nke anyị na-akọ n'ihu akwụkwọ na-atọje dọkịta ndị uwe ojii wee bịa, na ọ bụghị dịrị ya bụ ife melori, na ndị uwe ojii bụ ife ọzọ dị ka fa chọrọ wee bịa wee na-achọpụtaziri n'ebe a ka dọkịta atọje nọ witi mmadụ ịtọ ndị ọzọ atọje. Hei, ogene ka anyị akpọ na ife nke a bikonu. Dịka ndị kọlụ sikwọrụ wee kọ alejedirio anọkwa m ebe ọ nọ wee mee na ndị uwe ojii ekwuo dịrị na-agbawuru otu onye polisi n'ọkwa ndị mmadụ na-akọ n'ihu akwụkwọ. Wee tị ka m wetakwara unu na-atịkwa n'ọka nya bụ ife ti wee mee. O wee bụrụ na fa na-akọwa na-enwere onye Fabulous na ndị otu ya napụrụ moto ya n'ọdụ ka onye ahụ bụzi ife jee n'aka ndị uwe ojii wee jee na-agwafa na moto ya efuru efu, na ya bụ Fabulous buru ya bụ moto wee bunata n'ụlọ be ya ebe anụnwa wee bịa paakị ya wee na-echezi mgbosi oyi egbukasị ya bụ moto ka o jeele ndị uwe ojii wee trakịbazie ya bụ moto wee na-achọpụta nọọ na mkpọ ebe anụnwa ka ya bụ moto paakị. Ndị uwe ojii wee chọrọ ya bụ moto wee bịa ka fa batazie n'ụlọ Fabulous. A sịkwa na nwoke anụnwa n'ọma ntụ CCTV n'ụlọ ya niile anụnwa. Ofuzie na ndị uwe ojii bụ egbe wee bata, uche ya abụzi na ya abụkwa ndị anụnwa fatoje ma dọkịta hapụfa n'ime ebe ahụ n'ike, na ndị be ndị ahụ fatoje n'ike na fa ejego n'aka ndị uwe ojii gwa ndị uwe ojii na-atọje onye befa n'ike, na ndị uwe ojii chọpụtara na fa na ebe a, mana ndị uwe ojii amaghọdịrị na ndị atọje nọ n'ụlọ ebe a, na ife ndị uwe ojii ji wee bịa bụ maka ya bụ moto fazuje ka fa atọrọ onye nwe moto fa maka fati wee bute ya bụ moto wee paakị ya n'ụlọ ebe a. Nọọ maka ya bụ moto ka ndị uwe ojii ji wee bịa. Ife Fabulous na ndị otu ya mere obo fa wee bido wee gbaba ndị uwe ojii egbe, maka ndị uwe ojii emeghe expect na-enwere ike ịgbafe egbe, na ọ bụrụ na fa ma na-aya agbafe egbe fekee nkwụcha. Ma na-akọwa na ka ndị uwe ojii bịara ebe a na ụfọdụ ejego n'azụ ụlọ ya, ụfọdụ ndị uwe ojii na fa agbago na-anụnwa okirikiri mgbe ya bụ nwoke na-agbazi ndị uwe ojii egbe wee gbagbuo otu onye uwe ojii. Hei, ndị uwe ojii wee bidozie fani ya wee perebịa nwunye ya na ụmụ ya wee si azụ ọfịa wee gbaferu maka CCTV fafugo ndị uwe ojii ka fabata. Onye nke bụzi Fabulous wee jee ka o si azụ ụlọ wee gbaferu, ọmụhụ na ndị uwe ojii agbago azụ ebe ahụ okirikiri n'ọkwọ ntu a ka eti wee jide. Ndị uwe ojii wee sibazie na nke onye afụrụfa na-agba egbe na-enwere ife na-efe ichikwanụ n'ụlọ ka fa mezie nyocha na nzacha n'ụlọ. N'ebe a ka ndị uwe ojii nọzi wee na-ediskọvazi na-enwere ndị fatoje fa hapụrụ n'ụlọ. Hei, mkpu wee na-afịọ n'ọkwa ka ndị uwe ojii sizi wee zọpụta ya bụ dọkịta fatoje na mmadụ ịtọ ndị ọzọ ekechiri aka. Fa wee na-echezi ka ndị be ndị ahụ wetara fa 50 million na 200 million ka fa rie ma ripụsie afọ. Wee na-akọwa na ya bụ Fabulous na ebe ọ na-azụ afịa na mkpọ ọnwa n'ọnya na-atọkọsị ndị nwere ego, ndị mpọta na-ebunata afịa, nọọ na-abụ chijie feje zuru ngwa afịa ndị mmadụ burie wee bata n'ime ọfịa ụnụ na-afụ ebe a paakị ya wee weluzie nwayọ wee na-ele ya. Na ụfọdụ rị fa atọrụ ndị nwere ego sokwafa azụ afịa na laịnụ na ahịa amadịrị n'ọnya na-atọkọrọfa ọtọrọfa ọ napụ ndị ahụ milion bilion o werie na-eri. Nọọ ntọrị mmadụ ka ọ na-arụ na ndị ọtọjegori n'ebe fa na-azụ afịa na fa akarịrị akarị. Hei, na ya bụ nwoke ebe ekperima nọọ na-ezukwu ma oshi nọọ na-ele afịa ndị mmadụ fa na-ezukọrọ. Asị na ife ọ na-eme karịrị akarị. Nyaye na nwoke ebe ekperima azụrụ azụ deri nwa amama ọ tọrọ mmadụ ozukọrụkwa ngwa afịa ndị ya na ya nọ na laịnụ tụnata dobe ya n'ụlọ biya welụkwa nwayọ wee na-ele nya bụ ife. And a na-akọwarị na bifo ndị uwe ojii wee bịa ebe a na mgbe ahụ ọtọje dọkịta na ndị dọkịta nọ na nzukọ ndị otu dọkịta ibefa nọ na union na fa ejegori n'aka ndị uwe ojii jegwa ndị uwe ojii na-atọje dọkịta na fa chọba ya ka fafịa na ndị ntọrị mmadụ a na-edimind kwanụ 500 million. Chineke mezie ebere ike na onye nke a moto efuru bụ ụzọ wee bịa n'inye rịpọtụ. Ndị uwe ojii wee trak ya moto
wee bịazie wee na-achọpụtarị n'ebe a ka dọkịta nọkwa witi mmadụ ịtọ ndị ọzọ. Fabulous na-eche ndị ezinụlọ be ndị ahụ ka ewetara ya 500 million na 200 million na bilion ka ọ na-eri ma na-eripụsi afọ. Ka na ụdị alụlụ anaghị ife. Nwoke a na-anụ nwaanyị, ọ mụrụ ụmụ, nwunye ya enwe na ọ na-atọ mmadụ. Ụfọdụ ụmụ nwaanyị nke ikpeazụ a unu kekwa unu ekpolu na-asọpọtụ na ife ọjọọ. Ebee ka ị ya agbagide ọtọ a wee ruo? Ndị Imo steeti atịkwa na ya bụ Fabulous bụ onye Imo steeti. Anya unu chakwa ọgbalụkwọ nata ma rụkwanụ na onye ntọrịjekwanụ kpọ ndị uwe ojii ka eburu ya. Unu akpọkwaghị ndị uwe ojii ntu a ka o yi etikwa atọkọrọ unu n'ogbe were unu na-erikwa ọrụ. Arụ na-eme. Hey Jesus, Fabulous, he madara akpalago gị ịrụghị arụ obodo a. Ebe a na-ekinapụ ndị mmadụ. Wọchigodi. Na-ekinapụ ndị mmadụ. Wecha machara na ebe a. Eziokwu wọchigodi. Onye ihe ọjọọ na-aka ọ na-adị. O nwere ike a na-agwa ya were nwe ya ọ na-agbagharị. Na-agbago ọkụ, ebiri agbago ọkụ. Kidnap nwoke Crown Hospital ga-adọmpụ ya ebe a. Ga-agosi na ebe a dọmpụrụ ya. Ebe ebe a. Na-afịa. Enwecha ashira na ebe a. Ngosi na ebe ọ na-adọmpụ ndị mmadụ. Ịma na kidnapping ka a na-eme. Ihe a na Shiran ya dị ya. Unu Shiran ebe a. Ihe a dị a Shiran. Kidnap or show 500 million. Ke flavor dị ya. 500 million. Na ya akụ. Ọ ya ka so this is where the pig is. Ebutezi ndị mmadụ ebe a ka a na-adọmpụ ndị mmadụ. Ebe a ka a na-adọmpụ ndị mmadụ. Kwesịrị ya. Onye a na-afọ ọhịa anya. Adọmpụ onye ebe. Ele ọjọọ na ime na-afụzi ọhịa. Rọd paakị ebe ahụ, lee rọd na paakị ezulu, lee rọd niile a na-ezu n'ime aba, ebe a niile rọd niile a na-ezu. Ọ ya na-ezu niile. Ebe a ka a na-adọmpụ ndị mmadụ ebe. Anyị afụbeghị kinapụ adọmpụ ebe. Eziokwu.